We are anywhere down. Yes. People, that was not right. You never said that.
anyị bụ ụmụ gị ndị APGA ga-agbakọta n'obi anyị na Njikoka Local Government Area ka anyị na nwanne anyị nwoke wee nọkọ. Anyị na-ayọ gị ụzọ ọbụla anyị ji wee si mmehie gị, ọ bụ n'okwu ọnụ, ọ bụ n'omume, ọ bụ ife arụsị okwu anyị tụtụrụ ime na anyị na merọ. A na-ayọ gị ka ịsacha ma gbaghara anyị n'aha Jizọs. Ezi onye nwe anyị agbakọtara mgbede ọ na-efi a ka nwanne anyị nwoke kpọrọ anyị oku kpọọ anyị n'uchie. Anyị na-ayọ gị ife ọbụla bụ uche na-abụrụ njọ, biko meere anyị ya. Anyị yọ gị nke a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nna anyị bi n'eluigwe, otuto dịla afa gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nyere anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara mmehie anyị. Nna ekwela ka ekwe na mma gị, ma zọpụta anyị na ajọ ife. May we share the grace of the Lord Jesus Christ, the love of God, and the Son of the Holy Spirit be with us now and forever. Amen. Former National Chairman, APGA, Nigeria. Abagana. Freedom no. Our distinguished senator, Abagana, represent the central. Abagana, senator no. That's how we was the campaign. And I'm not going to say, yes, you do. What do you do? The distinguished senator, I see you know how you go. I know that's where the move, the pushing move. I'm going to go to the water. I'm going to go. Chineke iwere mma wee na-achọ ọnụ mma n'ikwu ogologo na arụsi ike. Ọjị ebutere ebe a bụ nkata ọjị asọrọ ya ịnọ ịsatọ iri na abụọ iri na isii iri na abụọ na ịnọ ọ nkata egbujuru ekata ọjị ebe ọ na-eketa oke. Ana m ekele ụmụ n'ọjị batara anyị ọkpara Chijioke lagazie n'ibugoro ọjị enyere anyị Owebi ahụ ekele na ọjị wetara anyị ndị amatarụ akasara ugo ọjị anyị dị ebe a ebutere n'igwe. Ome ka ọ dị maka ebe ọ nọ, ome ka ọ dị mma ọjị ya gbazuo igbo ruo mmụọ ọjị dị ebe a Ogonne Chijioke
egwuregwu ndị Njikoka kpatara ọjị n'ebele ojuru eju nkata ọjị ewesị na omenala Igbo ka ya eso na ọjị eze n'aka meyọ a na-ekele ukekwe ọjị butere ndị mụ na-asọ gasị ukene ụnụ ka ọjị eze n'aka oge ndị anyị ka anyị were anyị were then Abagana Ohamadike Ndigbo anyị ekelego ndị ga ga-ezobe n'ọbịa anyị ahụgo ọhụrụ nka na ngwụrụ ọhụrụ bụta ka mma ara ya etogo mma ara ya mana ya na ọdịrị unu mma ọ ya adịrị unu mma ukwuola anyị ma adịbịara dị unu kwuru mma maka onye riri ibe onye ka rụba anya ya onye arụziri elu maka iri ibe onye kwupụrụ onye iriri ibe ya ewee na-eme ka unu ya ama anyị apụta n'ụlọ ka anyị ji apụta ibe na-ege gbatụrụ n'ụwa ụdị elu eke malike onye wetụrụ na etu ntị ego ibu ya ama buke na ịmalike ọdọwata mgbe ọzọ anyị agha awụzu na awụzu wee sị na ọ ya dịrị nnukwu mma dịrị n'ọga mma dịrị n'Igbo mma dịrị Aba mma ọ ga-abụ ndị anyị na-ama na-aba na mee Igbo na Igbo ọ ya adịkwara unu mma ndị niile gara ebe ma nwoke ma nwaanyị onye ji ọkpa bịa nke oge bịa dị mma ma nke oge gị na ya amakarị onye ji moto bịa ọ rigoro arịgoro lituko ọ ya alituko ya amapụrụ amapụ nke oge bịa dị mma nke onye eji wee na ya amakarịkwa onye ma onye ọbụla bịara ebe onye ọbụla nke ya iru ya anyị egburu isi ka anyị iti si ka anyị were ọdụ ka anyị sere ndị mmụọ na anyị ya adị dịka echi na echi a na-abụrụ abụ Ohamadike ịghachi anyị ihe eje iji bịajelego kada anyị ijewego ihe ijewego iru ebe ahụ ị na-echeta ndị gara ha na-abụ ma na anya nwere echi ọ mmadụ kwupụtara n'ọgbọ wee sịrị jebe maka na ụfọdụ a na-eri onye echetara brọda a na-eri n'eru gị aka abụọ ya abụ n'ọdịmma wee sị na adịrị ụlọ mma igbo bubebere ebe ọhịa adịrị ụlọ mma ma nwoke ma nwaanyị ma ụmụ mmadụ ma okenye wee dị Chineke nọ n'elu gbara ka o were aka nsọ emeta ọjije ka anyị wee aka n'ọdụ ahụ na mkpụrụ obi igrafụ ya nwanyị ekele When we go to this room, Senator of Federal Republic of Nigeria, Chief Umeh Ohamadike, our Chief Host, High Chief, also Chairman of the Local Government, I salute you. Njikoka Local I can go to talk like High Chief. I can Chairman APGA Njikoka I can ndị tinye ekele ụlọ Igbo Igbo ekele ụlọ ndị
ndị ha ji ezozọkwa n'ụlọ. Apụ m ọbịa ebe a onye nwere very big stake n'Africa wee na-anabata nke mbụ n'afọ Abagana wee n'afọ Njikoka Local Government, our distinguished senator n'ime anyị. Ọ bịara ka anyị mee ka anyị marụ ebumnobi ya n'ife gbasara National Assembly. Of course, currently I'm the President General of Abagana, and I'm the Chief Honorable Liaise woman. People may say, I'm not like Ohamadike approach not an area, and the forum why we do for physical. I can observe because there is that all many people who are politics. When I in those days, now I am not in the chamber. Oh my son, one thing I never can discuss. You may check now. And the way that signifies many things. Tell people now, all that signifies that there is an Igbo man there. And that Igbo man, I'm going to and you tell me, only we are so now, this message I don't have a house. No, I'm going to to the point. Not only that, almost the constituency, protest here, my phone has allowed the government, my youth, my even so now, let's go to the Open all green now to the Japan. One that we go. A 400 foot at the area of Padu. I get the money of Padu. So now, I ask you now. Where else actually we can see? Because here, it's no bigger. Now, but Jesus Christ, no matter. APGA. After. Wow. APGA. I want to stand on the existing protocol. Ohamadike, you're welcome. Why do you go up? You don't say Ohamadike no. Njikoka Local Government nothing will bring you back. You are going back to that late chamber. So people, why not get up and move? Why not go back and move?
asịsị wụọ aja na anyị ga-awụ aja elu nnukwu. Thank you very much. Existing protocol. Akwa mbọ chisa Nnamdi Ndigbo ọba ọzọ ihe n'okwu Ohamadike Ndigbo anyị na-ewekọ nwoke biko ndebe anyị one of the reasons why I'm not ndebe this afternoon mana oge nọ n'ọhụrụ ihe on time ọjà fún ndị Njikoka which Kamwa happens to be a stakeholder here. It's not man. Only see I need to take some shelter. All night out, I found out. Senate have never negotiated. The Senate position never was meant for men. And Ohamadike, the story more is more better. A man there spent not only 17 months. Within that 17 months, we formed numerous. And one of them clean at TV those days, and I am job. Any now that I'm not saying it's not right. I'm not more time, not any more than this. You see? So, only the HLK, only our support. And I believe we have a voice for Anambra Central, a voice for Anambra as a whole, a voice for Ndị Igbo, and a voice for Nigeria as a whole. So I'm going to hold up and being firm and being honest and being anything from it. I believe in now based on past antecedents and that from okay, as in half a month, chief staff, Nnamdi Ndigbo, Obo and the Yellow Nimo, bueno, Yaba, bueno, Enugu, bueno, Moga, bueno, Enugu, Agere, where's bueno? Ọkọ̀ isi àkọọ́lẹ̀ ọdún Njikoka na-eke n'ụlọ enwere m oge aṅụrị na m bịara Njikoka nwere ọgbakọ zuo ezu na-eche ka m ọfụma n'otu mkpọrọ ụlọ o nwere ebe ya ọrụ ụfọdụ ndị a na-apụtazi mana ụlọ bịara ebe a mara na onye Igbo onwe local gọọmenti besoro na ya anyị Igbo niile ụmụnne n'anya ọrụ onye Igbo na mbịara Njikoka ma na ụmụnne m n'ebe a ndị na local gọọmenti ọbụla ụmụnne m n'ebe ahụ maka anyị ofu mmadụ na anyị ekele ụlọ ka nkele ukekwe Elder Charles Okom, party chairman na Njikoka ka nkele TC chairman even high chief even children na Abagana Chinebeze ọ ga-abalị emegide Ochinamaka daalụ PG eze kwesịrị PG Abagana ọ ga-abalị ọmụdị okwu wee nabata m anọ m ya ọranaki na n'ọbịa oziokwu abụ ekele gị ọkpara Chiyogo na-adaje Vice Chairman Central APGA ọ ga-abalị my representative in the House of Assembly Ugozu Okevi onye amarọgọ na-represent the House of Assembly Honorable APGA Njikoka
all of the American two constituency, House of Assembly, we are constituency of Local Government Area. Nikora, a vice marshal, then should be retired. Nikora, I'm making a little picture. Makana, Motuto, I come Lagos. Was my friend to go 130. And when I saw that I got a juice, where I can a madam. Now, you could cricket. I want to play with the new Njikoka. Okay, but in the time before the court, I can oh, chairman of the Makana Njikoka. They were every special over all now, the whole general. All now, live your whole year. So easy. So now, you can't have it. One of them, two ones of the Abagana. I can't believe the marriage and I went on Abagana. And then my Okosi, I'm going to be around now. When we are Adazin Group, we are chairman of Adas United, Adazin Group. Na local government, we are only sure engineers who are not. I'm making national coordinator, movement for good governance and conscience. My SLA, all the money should be. I don't get on a Senate, all in our home office. We make it very back. Njikoka, all our coordinator, PG and Muslims of Arabia, Honorable Ohamadike, President General, let the President I to be. Assistant Secretary, National Secretary, Asatu, all our representing. Look at them, community development. All of you are visible. Chivali's today. Children is a other man and losing brother than a barrister chicken when you go. Can you train anyone? He said, a woman. He did it. Every when you are about the way I'm going to give you. Honorable Kate to care for. Woman leader. Njikoka, woman like Njikoka, Kate, I'm happy to see you here. Oba Ibuku, Mumuri, I'm making it. Salamus. Because I can get this was a man, okay, my supreme subordinate lady auxiliary president in the whole Nigeria, Lady Chimamanda. Oh, I am actually in the lights of St. John in Nigeria. Only one. I will believe them. Sister, ambassador to me. Okay, buddy. You know, I'm not going to oh, my background, we came. Okosi, okay, buddy. I can't stop with the one name so there. Okay, buddy. Every person. Because we don't know whether I have a time, Mbalu, Namu, and we again will, and on Naga, we went by John Abagana, the local government. The whole of the by we will see on the map. I know I'm not yet, Papa, or I blame and we will use the weekend and go back. Was the game one was using PG. Ele person, come the label of the person, come with the person. Oh, you know, let me get a little bit of my I didn't know, man. Must be one was there and no one got very fun. Every rapport with the all the never and Nadia. That's only me. Ndị Njikoka
nke onye chi bịa zelu maka nzete aha nyere ana ndị ụmụ nwaanyị nọ ebe a na-ekene ụlọ rugo ọ ga-adịrị ụlọ mma ndị wọd chairman dị n'ebe a ana m ekene ụlọ ozugbo n'ebe a si osi ọ bụrụ nyebe pati emeghị anya ọ dị nke onye m na-afụ n'ọka nọt onye isi ọmata so ozugbo chairman of world chairman and world chairman n'ebe a all the women leaders n'ebe a ndị pati anyị na ndị youth leaders ndị pati anyị ndị nọ na-arụ ọrụ na pati anyị na njikọ ka m na-ekele mmadụ niile ọ ga-abalị uru ife ndị ahụ bụ ka ndị ọfụ ndị Njikoka hụwa nke izizi bụ dịka na-abalị izu na Abagana kedu dịka na-abalị izu na Abagana mụna wee kwuo eme Enugu kwuru ụmụ nri mụna wee kwuo eme ndị Enugu mụna aka jubara n'Igbo mụna wa na-arụ agụ na-Enugu agịdị ọsọ ndị ọbịa na ndị abalị ọ bụrụ na agbakọgodo etu a esitu n'aba na Njikoka ndị nwere ofe overseas ọ pasịbara m onye si onye ka onye si akọ ya obodo imechi mechichi nwere etu ndị mmadụ ga-emechi emechi na Njikoka ebe a wee sị na otu a bịara n'ọgbakọ ọ ga-adịrị ọnụ mma okunu zamụ juru n'afọ o nwere ndị na ya wee bịa ikezi ọtụtụ mkpụrụ n'ụlọ n'ugbo maka etu m si agagharị maka Njikoka bịa tata na-eme lokal gọọmenti nke isii na-eji afọ ndị pati amalitere m ya n'ọnwa Febụwarị wee gagharịba nje tata n'ọka n'ọbụla isii ka ndebe echi nje Njikoka ọ bụrụ 7 also local government na Anambra Central. Yes. O nwere etutu na arụ ọrụ mara sị ka edobe ajụjụ ọ ghara ịkpọ ọgwụ n'okwute. O nwere ife na-emenụ amara elekshọn n'arọ na-abịa 2023 ọkwa ya general elekshọn na-abịa na 2023 o wee bụrụ na ndị be anyị bụ ndị Igbo na-ezite ndị mmadụ na be m ndị Igbo niile na ndị Igbo na ndị Abịa na ndị Ebonyi na ndị Enugu na ndị Anambra anyị na-abịa na-agwa m na achọrọ ka m pụtakwa jee na sineti na njem na sineti n'arọ nke gara aga na 8 sineti ebe na ebe ahụ Chinedu Quarters was from ever. Nwunye kpọm Nigeria. Ewuru Chinedu ọga dị mma. Afọrọ m oge Matọrik Njakịta. Ka nwunye former publicity secretary, state publicity secretary APGA, and the former director of publicity, State of Umeh campaign organization. Onye n'ọfịa ka ọ bụ. Mana Chinedu Nwoka. Thank you for coming around. We will and the man na ife a ọ bụrụ na abịa agwa m ya na m anara ahụ ya ọ na-abịa m aka fetana usokwu ogologo ebe a ndị mara ndị agbakọ na-ekene m ndị Igbo na-eji m afa dị iche iche ndị Hausa na-ekene m ndị Yoruba na-ekele m ndị mba mmiri a na-agbakọ ndị mara na-abịa na-ekele m na-ụzọ ọrụ na-ewepụta ka ụgbọ m n'aka wee siri ebe m mere o ji wee dị etu a n'ebe ọma agata ndị mara na-agba m they're doing very well, we're happy. Can I say photo? Let's take picture. So now what I believe o wee bụrụ na oge ndị nọchite anya ụlọ ọnwa 17 sọọsọ na ibe m mere na sineti na ndị Naijiria niile bụ ọbụrụ sọsọ ndị Igbo ndị Naijiria niile bụ ibe m mere ibe m na-eme na sineti abụ sọsọ
ọ dịrị ndị Igbo mma. Ife m na-eme na sineti bụ nwe ihe a na-eme ife m kwuru ya bụ egbe belu ugobelu. Onwe ebe na Naịjirịa na-eke ya si kee ka o ruo onye ọbụla. Ife nke ndị Igbo ji wee chapụta achapụta na ndị Igbo ndị a na-emegide emegide. Mbịa mgbe ihe gbasara ndị Igbo na-enye egzampụl ife a na-eme na Naịjirịa dịrọ mma. Wee na-agba ndị Naịjirịa ka ha chegharịa. Na-ekere ife dị n'ọfịa ekepụta akụ ụgbọ na na-esoro n'ọbịa. Ndị Igbo akwụkwọ ndị ga-agba nọrọ a na-akpa ya overhead. Enwe ihe a na-eke eke a na-enye ndị Igbo keba. O nwere onye egwu na-ekwe ikulikwu okwu ebe ahụ. Ọ na-agbabatara m ebe ahụ. Ibe nọrọ bụ 3 days ka nọ wenye aka elu. Senate President wee sị ya Senate Dito na welcome. Mụ kwuo wee sụọ Igbo bụsị ahụ. O nwere ndị a na-ezebuzere na 6 months, 3 days ka nọ wee sụọ Igbo n'afọ ahụ ọkụ na Senate. Igbo ji na-etu ahụ abụọ na ndị ọzọ anọ ya nọ na nkwado ga-akwado wee bịa. Ebunu ọnọdụ ndị Igbo n'isi wee jiri ebe ahụ agbara ajụ buru usoro ndị Igbo niile buru ya n'isi wee bata ebe ahụ wee kwanye ahụ mgbịrịmgba a na-ege ntị. Tupu nje wụrụ ga-amara m agụgụ national chairman APGA ga-eyi ezigamụrụ ya wee tinye Peter Obi ebe a ọgbakọ nọ narị asatọ a na-akpụ ya stọọ dị na akpa ya ọmụkwere n'azụ. Eze kwesịrị kedụ na mmanwụ ya mụzi ize mmadụ na-esoro mmanwụ asị mmadụ ọmụmmanwụ ize Abagana ọmụ abụ ize Peter Obi na Anambra steeti a ọmụkwere n'azụ onwe ike nwa gọvanọ 8 years wee kpọbata onye nke adịtụ kịta ụlọ obe n'ọnwa tinyere ya o wee kwụkwa nke ọrụ wee pụta. Nke si erudo abịa last year ụlọ mfụrụ ka anyị si gbanye m mgba aha mbụ bata ọmụwa nwere mmanụ eke ibe na-enyetụ ụlọ mgbe obere akụkọ akwụkwọ ụlọ ghọta na esi n'ụlọ mara ife bụ nsogbu ndị Igbo wee diwe na Senate na Abuja. Eji National Conference na 2014 abatara na ebe ahụ were aka elu kwuru okwu ndị Igbo niile nọ na National Conference ndị nnukwu mmadụ ire anyị nwere ebe ahụ dozie ike dị ma APC n'ụzọ ọ na-arụrụ ọkpụkpụ mmadụ ọ na ebe ahụ a na-ekwu ndị na-ekwu a na-asụ ya asụ abatara na were aka elu cause confusion the first day. Ụmụ onye na-akpọ Alhaji Dambata okunu wee kwuo okwu ka ebe etu esi anọ uniform ya o wee sị the so-called Southeast people so-called Southeast people onye arụmadị director of Daily Times for 20-something years Daily Times Nigeria onye Hausa wee sị onye mụ na ya nọ ndị nọkwara ebe amara oyibo ọsọ so-called Southeast people. Even me na so-called I don't exist. Where will I kill you? That's why I said that Pataku Adroma. And people also so-called Southeast people. So Ikematiku, we are the leader of delegation of Igbo, a national conference 2014. Of one regional toilet, the man mmadụ a na-atọ ọlịta n'echide nsị ọ bụrụ na ebe ọgwụ ka akụwa akụwa gaza atụ ndị Igbo anyị bebisila na ebe a ọsụ nke ebe ọgwụzụ ka ebe okwu nsị ndị oge ọsụ na ọsụ oge ọsụ South East n'omi na ndị Igbo anọrọ ebe a ọsụ ga-egere ntị ọfụma anyị nachi ha azụ anyị abatara na onye aka enyi as the leader of South East delegation to the national conference Justice the chairman of the conference, I saw Kutigi, Justice Kutigi. Where's that? Yeah, Senator Wachuku, Kukumie, where's that? General Wachuku,
Omasanda, the leader of the Igbo delegates to this national conference. I'm here standing to tell this conference that Alhaji Nambata must apologize to Igbo delegates in this conference. If he does not apologize to the Igbo delegates to leave this place. Oh, I see Mama Major General, Mama Yawale Kasina. And maybe I know. Also, I did not fight the civil war on the side of Nigeria. Also, in Nigeria, when you say, I come inside the ground. I did not fight the civil war to keep Nigeria together. For my people, the Igbo people to be insulted by anybody in Nigeria again. I like that, but I want when you say more Bosu Gogo. You will not have your man ever. More Bosu Gogo. Or Governor said, like that, please help us to make progress. Or come up to the microphone and say, I apologize. Say, please, when I tell everyone. And we will play with 5% to go Nigeria. We will do this northeast. We will do this northeast. We will put 5% to go Nigeria. 18 and 13% then the only 18%. 5% are in our northeast. I work on the Southeast delegates. Only in America, or the one name of the place about the never they put here on the total. I can be off for Ghana. If you want to welcome back, all the Igbo delegates, I can be very clear. Or to agree. And the 6 zones already agree on this thing. When they get it, I'm not aware again to oppose. Who are they oppose? Never I go to the Bama. Where would I came? If you want to say, Victor. Sir, I oppose this arrangement, this proposal. Muslims agree upon. Everybody has agreed. All the 6 zonal leaders have agreed. I will oppose it tomorrow morning at the plenary. So we believe in them now. And I remember they are coming. If they will meet you now, I will web one. That's one year back. Well, Tinka will do my king all last year. Tinka will do my king, no, yeah? For this ticket, I said, even a conference, I had 492. Every zone with MBCDK, the leader of the northern delegates will be Ibrahim Massive, former IGO police. The leader of the southwest, Chief Olufale. The leader of the South, who is very Clark, carried 90 years now. So now if people are not all, when they don't go like equally I can bring it out there, but maybe 11. I said, of course, hey, so to how can I say that with that? What's the problem? He said, no, tomorrow morning, have you been briefed by the Yoruba delegates? I said, yes. He said, what did he tell you? He said that there was 5% that is for northeast and 5% for south. He said, also, what did you tell him? I said, he wasn't thinking about anything. When he said, you don't know that they have shared Nigeria's money. 5% to south, 5% to northeast. What percent will go to southwest? I said, nothing. Hey, I didn't think about it. He said, I shall post it in the morning. So that kind of one year working, and I call civil society groups. I then do it, and I condemn meeting. When I get real push, I put I got by 8:30 in the morning. By 8, I'm going to an answer. I wrote it. We look at the president's report. For adoption, Ibrahim Gambari, when I worked as chief of staff to President Buhari, one of the legal even agree na zonal meeting. There shall be 5% dedicated for northeast and 5% for south, and another 5% for solid minerals development.
One hand you put your money and say, no, it cannot happen. But it cannot happen. You go to my clinical level check. Money you run my lesson in bottom. One day okay, one day level check, I look. When I tell my hall, I said, no. Could you give us as chairman? And I said, order, see what you are. They might go name table, and I close the bottle. Who is the guy? You want to know about that? Even Korea, I can't wait to make any order. We see that there was a civil war in Nigeria. The war ended since 1970. And there was no money set aside for the rehabilitation of infrastructure in the devastated southeastern region. Not in the eastern region. So why should we be providing 5% for northeast because of Boko Haram? What money have you provided to rehabilitate infrastructure in the eastern region? Now that's what 5% will go for all war-affected states in Nigeria at any time, including those that were destroyed by the Civil War. That was what I said. The whole place collapsed. What is that? Because I'm under my basic man who know a plot about warrior. The one will not agree. When I go on that day, I go on the book when I went. We know one. But I just want to go there. What is the Victor? Yeah. Then I can for Anya or Anya. One more Anya or Anya. Or some one of the how did you do this? Take it very well. So I don't mind giving you a post. Now we're going to have ashamed, pricking their conscience. Sure. I told you I will keep when I make a so somebody ask what I know you one day, you're dodging. Come on, don't understand. See what Ohamadike Ndigbo find the good guy in the prayer. It's actually the way. The way they are about that told you. So many years ago, I got 3 months. He gave up. So what is it? And they didn't select him. Now we don't see anyone baby. They might even know Papa. And I get a lawyer. Over the discourse when I came with the pharaoh. And walk now. When they just now also slept on there, I'm going to tell one man. Now my voice will never be there. My man even did. When I put on that one. And then they are also the book, we did the book. When I came to Saraki, was angry. We tried to do it, I joined him. One man, Abagana Smith. People remember when Nigeria borrowed $6.8 billion. They were over there and away off from Nigeria. It's here Eastern Rail Line. In case you protect of Taba, they will get my colleague, they will go there. Because Eastern Rail Line Nigeria. About first 1 month can see emotion. Urgent need to include the Eastern Rail Line in the Nigerian Railway Development Program. Sure. Must say debate here. On our judgment. Gamade, now much time the annual debate. Once we try this. So I'm one of my chairman PDP. Engineer, where's when you can West, one support which will listen to Umeh.
but na chọrọ ka etinye a sport from Makodi to Boko. Apafinya dị beba na motion apasikwuru ya ụfọdụ kwuru ya sị na akọnekte from here to ebe asị na akọnekte ihe dị mkpa osi kọnekte nke Port Harcourt to Makodi nke be anyị ebe ha nchanye na-afụ ụda ebe ọbụla ọbụla onye ebe a na-ekwu anyị na-eme ndị polisi bukọba egbe ndị vigilante ọ bụrụ eto the police commissioner na Anambra ebe na announcement onye ọsọrọ ndị egwu ya ndị Anambra na-ebuje nwoke a na-anakọ egbe wee mata ọ na bebe itibila ka mbịa o ivo mere ọsa nwere bishọp ya karịa ụka mata ebe a bishọp si na mmadụ ya nọchụ ọ nọzi ike ọhụụ ha onwe na-afọ n'aka I'm not going to choose the way I don't know. You go to Senate. Not you, who was like having a motion for banning vigilante like Kogi State. And they will be the vigilante. Come on, listen to my women. I can't say Saraki. I'm going to as well. More the last man. Also, from one go now. Since the women, yes, Mr. President, come here, whereby we say that the idea of police is order withdrawal of arms from people. That's the only basis every implement to Anambra Nemo. Can I remember they were going to TV, in Channels TV? But I was watching to see arms recovered from Nasarawa, Borno, Taraba, where they are killing people, or Zamfara. I didn't see even one gun. It was only in Igbo land. We said that vigilante in Anambra is structured. The chairman of vigilante in Anambra is the retired commissioner of police. Therefore, if you want to do anything, leave Anambra State out of it. We want our vigilante to continue to function. And I called on the IG of police to rescind his order immediately. It is recorded on video. Within 5 days, we are able to IGCR suspend the order. I can get into the order. All of them here, Abagana. I'm alliance. I stopped it. How much emotion? Campuses that are great. I can't make an international effort to local airports. Come on, international airports, come. I was saying, I want to that man. Minister Foundation was like that great from international airport to local airports. We with emotion. 30th October 2018. Motion man, when they support them, the 45 senators from Benue, Cross River, Akwa Ibom, everywhere, sign it out for join them. Move the motion. Whoever that man, my name, no way I say Apua. I don't care any like contrary welcome. But nobody can do it. And I asked the federal government to drop that order. Listen to pass also. What that they should do and renovate the runway of the Enugu International Airport, the international standard. I also get it done. Without suspending the status of the airport from international to local, a major wire is now functioning as an international airport. All profit to do media. In case after our corner, even when they keep coming, it's in motion. We put under our service chiefs or chair that are running the AVM. No one only born on this National Defense Council, Nigeria. National Defense Council, the highest defense council, Nigeria. What are the 7 persons? No person from Southeast. Waiting motion can constitute to the National Defense Council. Most of them move on a chamber, we go there, no check. On our photo, I'm going to even them are talking by the next level that all power in the Senate, following Senate to make motion to reconstitute the National Defense Council. It's one I put out here, even a
When they could say, we have done this thing before you came here, you came late. And I said, no, we must go back to it. It is not right. Makanai Petelike to phone. So what called me defense in Nigeria, what did you go? I fought it. The Senate President was the rule. I can't imagine the judge was going to also the rule on it. I want to be a rule. Come I am because as President Buhari, I know even name. Why am I going to so in your body, you put the name. What I ask in Nigeria, you know, why not the legislative major team? We know that the Ndị Igbo NJIKOKA 18 Global Lab, Ibrahim Magu, and Northeast. It will take us here, I will take off secretary in the Southwest. It will take us here, Monday, also, I confirm one, or is it 6? It's one Northeast with 2 phone, it's in the Southwest with 2 phone. It will take money in the Southeast, it will take money in the South. Okay, one person, no Can't answer when they make more Senate. I wouldn't know the way I came. And I want the new poop. When you are poor and the other money I joined there. I can't tell my living. I want my friend. So very poor and as well, me when you came. Senate President, I said, I can't believe me. I said, Senator Umeh said, thank you. When you chairman of that committee, when you lose states. Recommend the mayor approve. That's Ravia. I'm true for that. I'm going to only the Lugu not. I'm going to get a report. I'm a missing or I'm a denote. More tell me, I got a fuck. You go without one, then they no check. He said, the limit is approve. Also, the Abagana committee, a mayor overwhelmed. He said, it's a matter of one. Yeah, I'm in the national conference, the National Center. I call you presented the report. Uchanya, one person to me is Nomaka, Senator Ndigbo Barao, Sonomaka. I was Senate President, now Senate Leader, Bama, I'm a Lawan, Sonomaka, Nenakito, and Nazuma, work at the Pine of Makamana, I work off one, Salaki. Also, to say thank you. When we did the reports, we were we found on a medical near. Oh, you can ask, I'm not causing no moon. I'm someone on a medical near. Now, I don't know if they see. Then when the zone is in Nigeria, Ofuzo the Boli one, the other zone the Boli one, 2 zones take it okay. How can you run Nigeria this way? How can Nigeria be a united country this way? It cannot happen. This is a flagrant violation of the federal character principle of the Constitution of Nigeria, Section 14.3. Within the Constitution, go there, that appointment and the sharing of anything in Nigeria shall be in accordance with federal character. No zone in Nigeria will dominate the other in the agencies of government and anything they are doing. We go to Westward, this is the time this thing must stop. And when you as Senate President said, no, as if I know to the next time, or maybe there is no next time. These people will be here 5 years, then no Igbo man will be in the EFCC board. Nobody from South will be in the board. We must correct it now. In the time you never walk so you won't even when you want to support the in the South to make you belong, not my committee. Now when you look at the level of support or if you're to it makes you also same thing to Canada work. I did a closed door session. On a closed door session, I ended to this Senate President, I'm disappointed in you. You have a PhD. And you cannot promote justice in a country like this. How can you support this type of thing? Say that you can be Abagana Mubawa, Madnabo, Onyake.
Senator Adamu Aliero, former governor of Kebbi State, where said that what Senator Victor said is correct. It's correct. Let us not run Nigeria this way. That even in the Northwest, that they are being marginalized from Kebbi. People from Kebbi are marginalized. Everything goes to Katsina and Kaduna. Senator Bukar Ibrahim, former governor of Yobe State, said that we cannot defend this. It's not possible. That this list must be returned to Buhari, the president, or reconstitute to any Southeast, to South. I'll do a video and let's circulate here. But the summary is that we came back to plenary to Abagana, Senate President will that in a closed door session, the Senate resolved to send this list back to the President. I return now. Because no breach federal character principle. You know what's that constitution? You will have an agreement. You can't defeat it. I return now. The good news is that from 2018, December 11, Meriva, Buhari didn't send any other list to the National Assembly, to Senate. He sent the list back October last year, 2021. Adenze Ugumbana Enugu State. Tinye only represent Southeast like EOCC. So Enugu State. Edo State. Tinye cross secretary. Okay. Southeast na South Secretary. All kind of business. And for them to listen to you, before we get a senator, we in Nigeria want to go there. Okay, when he was president, I would have an Obasanjo, you call it the BBC election at Southeast. I mean, I'm reading here. David and Mark Molly on TV. The woman, the other one, I went there. I'm not from Abuja. Western Oga. Obikonu. Master Obasanjo, the woman. Later, the woman, the say, all I can do the only two. Most of the Obasanjo, he insulted political and economic corruption of Nigeria. I'm in an interview. What do you know, I'm still here. I'm on a Senate. When an IPO be able to terrorist organization. Who are you to say it? I'm trying to even IPO go and discuss with these boys. There is need for dialogue. Even in 2016, I got him. No, what did an arrest? I got him. I got him. When the DJ with him, when I'm going to Mluebama, only if Laura, Nimayas, Western, that they are going to deal with me. That I'm trying to create equivalent of Boko Haram in South IPOB. I'm not sponsor, so I might go near when you see that. They will condemn when they know the welfare, will condemn when the shooting of IPOB was in a ball. A day petition. Okay, I'm not arrest in a March track. You are getting it wrong. Look what the social and newspaper. You are getting it wrong. The problem is the injustice, the marginalization. Our youth don't get job. We don't do anything for our people. If you do it, there will be peace. Try and balance what you are doing. We go to China without condemning them. Think I was their friends. Also, somebody better about where is you. They can have the money. Now we are going the same thing. Why are the problem? Also, give it inside Ghana, they look to Port Harcourt Expressway. What other was here? 109th mile, they look to Onisha. And what other was here? Give job to our youths. I remember when you see this, DGSSS. How can the one do? Can they measure? Even they pay to approve the money back.
we smoke a full president to table these suggestions. But then I want that contract. I don't take it from Enugu to Abagana. I've got no idea. I'm not going to actually, I'm going to go to look at it. I will go from Misha to Amobia. You see, Enugu area, never. That's why I want that peace. Nobody can do it. Also, we are all going to get them. So, Senate, I'm going to be only person I like to get, and I like to get. If you have a mission, you must have a mission, you must have a purpose. Okay, we need to join here. What is that senator? I'm not a senator victim. If I go to Senate again, I can senator victim. All of you senators. So, what are the problem? Indian and Senate, we don't know how to strong Nigerians. Nigerians, not Nigerians, when I was there. I'm not from Abagana. All the local government retire. The local government like every year. Retire now as a general. On the Niger Senate, Jeremiah Hussein. Get you send general. Nyana Batachi, Nyana Bangarachi. They represent one. Not sure what or Romania. Mpuja open your cinema support to what Senator Bessie. But I got there because of the power of argument, the power of persuasion, the power of communication, the power of English that I have. I will just tell Nigerians back in India. Graduated in 1984, 38 years ago. I'm an estate surveyor. I'm a fellow on the Nigerian Institute of Estate Surveyors and Valuers. I'm from Obelemma. If I know because one of them never had drawn one. I can never have one. January 10, Ndị Igbo State Union na Côte d'Ivoire. Zitere mmadụ isii. Kafasi Ivory Coast bịa. Ya na Igbos bịa chọọ m. Ama mba bịa. Ndị ise kpọrọ bịa. West zitere ba Ndị Igbo State Union na Ivory Coast. Yeah, comprising the 5 states in the southeast. That's why they chọọ m. Ayọm ka ntọkwa Senate. Maka mgbe m pụrụ ebe ahụ, mmadụ afụzi ibe na-eme ebe ahụ. No one never had a TV. Now I talk about it in the Senate. Every day they move fever. They move fever. They do that for. Now I got another show. We make a campaign. How you do it? Okay, very long. Every time them DG people there in December. MDG, yes. I can't tell. In case I can name movement for good governance. Kafaka name mbọmbara soro wewe ime nke ebua kafaka name wegwam na-achọ ka na charge na Senate. On 27 January, please make the back and not go 27 January, the Anambra stakeholders center, what going on with the center market? Every year, many people came. Where is the Kalayom and National Senate? In the room worker. Where's when a man as a court and from the party and brother, if I trouble, I didn't know that. Oh, baby, I'm not going to go with this. Makima leba mane ke besi le wele go. Imani ibi abaka ndo. Ana so ka de ke. August 2018, I get 50 million naira each. They went to Senate President. They put my Friday, one in America. I made on Tuesday, Friday, not on a Friday. And I come out here. I didn't do that. I didn't sign. I can't do the money. So, why back and they do more cannot. They are not, they are south.
jee Idemili North, jee Idemili South. Ndị nwere na social media na-afụ ya. Ka ndị ndị pati anyị ife a na-asị ndị eme ụlọ ọchọ ka ndị eme ya. Ọzọ na-ajụ ege ntị. Echi ndị Njikoka ọfịa ọ bụrụ 7 local governments. Amaghị ya akpa na 5 ndị ebe. Nke a mbịa ekwucha ya na were nkwụzie mana onye nna ya jidere ori na-eji ụkwụ agbawa ụzọ. All consultation can deliver. So I give Senate eme ibe nne. Na ndị na-ekwu ejiri ya eme na onye abụ onye local government m na onye abụ onye ụmụnna m. Anyị chere na ndị Igbo, if you find somebody who is equipped to fight for your rights, you send the hospital to Imo State. Nke a nke a Anambra Central. Onwere reason a ga-eji were Senate rụọ ọrụ. Onye nọ ugbu a na ọ naghị ekwu okwu, ọ bụrụ na nke a ka ọ ekwuwe. Onye anaghị ekwu ọ bụrụ nke a ka ọ eji okwuwe. Ndị Igbo si na a na-esi n'ọdụ so the moment I'm going over that, I'm not here to underrate anybody. And the problem is that they try to learn on it. We got one guru, a kelego, someone I only people like ego. That's the only one, you know, if I want one, a reverend here, one of my simply Indian. If I have ego, when they kill ego to come out, man, even if I want one of them, only make it up. Do you have the voice? Do you have the national recognition? Senate will chamber and it decides in Nigeria. Do you have the capacity to stand up and convince those people with their arguments? No one ever with that capacity. I have it. Without being immodest, I'm a Nigerian. Let's go and say the agenda in Nigeria. You are the man over there. I'm a yesterday. We're gonna have on TV regularly. Even if I come, Ukujaya, or so, even national recognition, even national voice, even a national conference, Jonathan named national honor. Officer of the Federal Republic of Nigeria, OFR. What am I OFR? I don't know. Madam, national honor. Nigeria recognized the national honor. Even in the Anambra State, and never able to 20. And when OFR, my name is Senator Victor OFR. I represent the good people of Anambra Central. OFR and Malifa on abandon my chamber. Yes, they got the capable before others will listen to you. Or if it's kind of good general Abagana as Abagana Senate. It's not a place for Senate. Then I was talking about one day capable. Are you following me? Ndị ọzọ na-akpọ na abụ that ụmụnne kapabụ. The young people have raised. Ọmụ raised ebe ọkpọrọ Njikoka n'ebe a. Ụnụ amaghị emume n'ugbo na 2018. Ogiri efere n'ofe. Ọmụ azụrụ ọkpa. Dọkịta 2015. Nwunye bịara ka nsị na-etikwana ya. Onye ọgba nwunye obiara, nwunye obiara kpọọ mụ Patience Odelfo n'otu oke. Ọsara chọrọ ya. Ọkpọ m sị na si etikwana ya na gọọmenti achọrọ ya nsị ole ka ọ bụ nye na alụmụba m. Onye ahụ dị privil ọgwụ onye abịa, mụ ọ national chairman, ị na-agba m ndị na-eti na njem ka m na-ewe ndị lụọ ọgụ. Put your own, I'll put my own. Ọrịa, onye mmiri owelu, nsi ọmụ tinye. But some of the election,
achapụ ya na-aba wee kpọọ ọrụ edo aka si na anyị na-eri election for esi na ndị bara wee buru ndị Njikoka na ebe a ewee buru amụọ tank na abịa na ndị ego gbachisi ebe niile bụrụ na ebe ahụ all because of big eji send amụọ tanks ahụ ga-emekeshọn na nwere ebe anyị ga mgbe ndị bara ndị otu ọsonye ọna naba na na ihe eje kọt ọ kọt ka anyị ga-eme osi na kọt bata maka win the election emegharịa nke win ya win senate ya. So I'm not somebody you can come and intimidate. All around all these going on and say the other one. That's what I'm saying. Now I'm gonna tell Anambra State 3 governors now. Can you hear me? All the leading the country. The PDP leader and the actual akọnọba maka ịchụ akọnọba ihe kpọrọ ekele gị maka ndị na-edede anya. That's why I am somebody nobody can purchase, can buy me. Ebe anya na-adị m n'isiokwu ka m na-edede anya. Even 2019 akpọrọ m saịn akwụkwọ emechaa elekshọn win ka mba APC sị na mana ha bara mana ha saịn. Adịkọsara ma vuru ndị amị na ndị polisi bụkọrọ ihe na-edewa ntụrụ abụrụ debe aka m na-ebe nnọ. Last year, election, coalition agent, one of them TV. And we will have election here on the 9th of November. 9th November. We will have if I be a Ghanaian, I have a second. Votes in here the 148,000. So another day, they can overtake us by 4. Instead of actually being here late. So for what? If I live in my level, so what kind of campaign we are going to do? First, local government to have a campaign. Instead of the level, so why should you want to do? Instead, I'm going to have a result. Nankaya Gado. I will do 18 local governments. Man, 2015, APGA 2 elections to win 14 local governments. I did the result of the 2 local governments. We got nsa na ɔna bɛkɛ mi de to awon na ntɔre kusɛ ɔsɛm kɛra yɛ bɛka mi sɛ nyɛm police nyɛm 2 heroes vans of policemen ɔba sɔrɔ kan ti yɛ link mu kan yɛ ba ma ɔsɛm ɔkɛ ɔyɛ mi nkpɔ wɔn no wo kɛra challenge mu sɛ adi aka mi yɛ de ehi ala ɔtoto ɔsɛm ba ne ama ebi ko ana ebi mu ma de ba ma ɔsɛ ɔkɛ. Ututu bosa una from here. Oh, but let's have one. Jam is another and said, "You might have a here." Oh, go to my program. It's everywhere when you are here. So when did I get them? Instead, they about to prevent rigging. General Labaja. I said, "Move, say I want to move." Don't try it. Get a clean election. So after another, it's here on internet, everything. So that we may here. We don't like them. I call result level 7. I win 8,000 something votes. APGA, PDP 2,300, APC 343. Boy Bogere. Oh, I don't know Boy Bogere. One of them Bogere. What they Bogere here, they now they completed the work. They try to win. So, you know, we you must be bold, you must be fearless, you must have no other consideration except the success of your people. Other than I see it. So I can't believe it. Get there again. I'm on 17 months. Who will remember 17 months? Never. 17 months held on a Senate in 2018 and a few months in 2019. I'm on 2 classrooms work, office and toilet in the Njikoka Primary School at Abagana. They will go to the I'm operating 3 laboratory blocks
na community secondary school n'Imo completed. Arụchara ya. I innovated classroom block in the secondary school in Enugu. I completed it. 20 million. And on construction of staff quarters, okay, Temuka Naba, Amaniti, Vanochi, academic election at the top of I check with my children, there's no colleague in and may abandon. I'm on a completion of Umeh our overhaul at the AZL with a solar powered borehole and overhead tank. Nenugu, Alutaja. Nkao tricycle, Mbulatawa. 1, 2, 3, 4. Njikoka John Aikangro, Abagana. Ima Nanyelu, Enugu Ageni. Ifeku Ibiko, Enugu, Uchelpape, Nimo. Njikoka, more than just 2 minutes. Eluna Senate. Omude Keke to senatorial districts in Nigeria. Nke ndị Anambra Central Akadị, maka ịma na mmadụ anọrọ ebe ahụ. So ọ bụrụ na January ahụ ndị aka na-eke ya, nwere jụ ese, asị ka enye m agba m onye award the contract. Ntu ahụ agwa ya, ọbịa n'ọfịs na nọọm ya, o metie my SLA Njikoka na ya ebe a. Ojegwe ya, na-enwe onye Imo State to supply 31 keke to Anambra Central Senatorial District for 34 million naira. To the guy that where LSM or Senator, now they can go in Hanya Uzonabo 17 million. Over town can sign area, able to go or holding 17 million naira account. Or China. Or some Mama and Gateway, and LBH. Okekwe. LBH na Ghana. Ano mo bata. Mototo. Around 9. We say the contract is supply keke 31 to Anambra Central. Near this go be senatorial district in the district or keke go. Only 17 million naira or 17 million. No assign here. No supply go. We say why of it. Also let us say Mana me say to mama keke ge ke mo gbanye kan ga we 17 million naira here only ya no makia also dey case me e ba o say not for my own ibute keke anoka in the next 1 week and here Abagana here within 1 week we will train a group keke bute anoka at one of them. Also, maybe it's in a 3-point hotel. Upon that, I gave 4 per local government. 4 per local government. I can't go to the money, no? What's that about? I will be kicking. We don't have anybody in Njikoka, yes. More I went to get scholarship. 76 university scholarships. Tertiary institution. 10 per local government. Anambra Central. Njikoka, it had 10 university scholarship in 2018. Njikoka, only Umeh Patricia, Uncle Business Management, Federal Polytechnic, or graduate to go to Abagana. However, look at her there. All my students. 2018. Mokelo, Ujuma, Mokelo, Umeh Igbo and Social Studies, Umeh Abagana, all graduate today. Then I can go up with blessing. Njikoka Local University, Biochemistry, Onyaba, all graduate today. Chioma Evangeline, University of Nigeria, Nsukka, Political Science, on of an year, Onyaba. Okeke Chukwu Ebuka Emmanuel,
on Nigerian Army Institute, on electrical and electronics engineering, on Abagana. One has Chukuma Serial, on Abagana University, on mechanical engineering, on graduate. Ekuno aka Chukwu Grace, on hospital and dental technology, on on a 400 level. Okoloji Godwin Chukuma, on a federal polytechnic mechanical engineering, on your mafia, or graduate. Udago Kebe Chukwu Betel, on a nursing, near department nursing, on a 400 level, on your mafia. Okoye Ochari Chad Chukwu Emeka, on a Abagana University, on a philosophy, 400 level, on your Nimo. I mean this award by 2018. However, at 2019, everything, all even back, maybe only now from the order of Daniel 2019, and the election, I want to just get a window of 2019, okay? 1 year after, I transferred all of them to my scholarship. Now, work without stop. So even the Kubo over in Buayo, what plans a way back and said, all the local governments in Nigeria, I pay for them. In addition, all my assistant. Oh, well, we are Abagana. Driver and I don't know about Burundema and Nava. Uno Lotalia, the Abagana. The children, around Abagana. Even under a campaign here in 2015, they were aware about the problem. My wife said, Makama, and as well with that. This is the type of work we do. We don't care. What we want to do is to help to solve the problems. Consultation project in Rona, Anambra Central, $1,340 million in 17 months. And the one of them will cover. One of them will cover. One of them office like a consultation project. I can't help here, help. We make another budget. I try to senators, the Meloro, Uneke, Isana, and Yego. I'm an among other way to Ama. All your money and other office, my consulting project. I can get my children by no more. You must deliver it. Oh, my can you look at it to see that. Oh, my lady was the consulting project. Before we are another consulting project, you can find it. Even the number enhancement of learning in schools. In Njikoka Local Government Area. One school in Area, 15 million a year the money. And the comprehensive secondary school mafia, you have the trauma and then they're in schools in Njikoka. Any schools, other particularized. Every time they get that, renovation of community secondary school, in the community secondary school, 20 million. All actually they're by Manaware. And equal schools in Njikoka. Schools will do coffee, schools in another, and whenever you have here, but we are particulars. They try to do it. So, number that, I can have known it to lose against it. One money fair and every. When we're on there, now, to know to the Senate, a central line, Umeh OFR, not one person. When we're challenging them, only can the laka and not call it to us where and in the meantime every day and I tell you that this who no come on Ndị Igbo Southeast Legal President in Nigeria. Come on here. Even the Jamaican neighbor no believe mmadụ ga-ekwu mgbe ebe nọ na ekwu asị m ọbịakwata ụlọ echi ụna asị a ga-ekwue na press conference not on of Southeast to produce president. Okwu ekwere na ya
Ọgbọ́n ọmọ Nàìjíríà ọmọ ìgbìmọ̀ ẹ̀rọ ìyàwó jẹ́ nàzọ́ president APC onye Rivers ọmọ wọn lè kú North South East ní àzọ yẹ kúwé North South East ká ẹgbẹ́ bẹ́yẹ sọ̀rọ̀ onye ga-eje n'ụlọ ozugbo onye agara akpa onye buru ibu arọ onye nwere ihe ọ na-asọ anya asị ka acha ebe gịnị asị na na-acha akụwa ọsọ m ga-egbu ya so ga-arụ mgbe nke a mụrụ dị aka Augustine Njikoka ọrụ dị na ga-alụ alụ ibe nji agagharị kịta bụ ka nkọwa ụnụ mara ihe chere anyị a na-ekwu okwu prezident ndị ọgbaba doriva ndubisi ọbụla oke a na-ekwu kedu ndị ọbụla ọma produce president mụ nwa na-ekwu na South East anyị nwa ka o ruru Obasanjo ejego 8 years ọ nachiha n'ugwu Hausa Yar'Adua achịa 2.5 years nwa Jonathan banye onye mba mmiri South South ọbịa lụtọkwa oke ya zọkwa na ọfọ ya ọrụ 6 years ka ọ nọ o wee rịtọ na to North o wee bara Buhari nọ 8 years na-apụ apụ na ọ ga-anakịta na South kedu ebe ọ kwesịrị ije sọsọ ya nwere ije dọrọ nọ so ebe eji akụzi kịta abụ na Tinubu na-azọ nwanne Obasanjo n'agbanyeghị na Osibanjo vice president 8 years atọkwa produce president ife a mee na Naijiria bụ na mmadụ ndị Igbo esozi na n'ibe na-ekwu ọ ya ka ndị akụ isi n'aka na-ekwuye na TV na-ekwuye na newspaper siwepụ aka enwe n'ofe kwapụ aka mmadụ ọ bụrụ na achọrọ ka ndị Igbo soro chia Naijiria kedu ibu ji afọs dị aka anyị mkwụ so ọ ya bụ ibe dịrị alụmọdụlụgo njoloka mee ya ọ bụrụ onye Igbo bụ prezident ebe ọzọ a ga-anụ ọgụ na sineti na ndị na-ekwu ebe ndị Igbo nweziri ohere ikwu okwu na sineti a ga-eziga onye nwa ọkụ n'ọnụ ọ ibe ga-edezi ebe a ma dekwubezi unu tinye ndị dara ogbenye ma ọ bụ ndị na-asụ anya ha wee keta ire ha wee ọbarụba ịma na akpụ ya aka n'ọdụ Igbo ịma na olu ndị Igbo efugo all the platforms nọ na nzukọ ụmụnna ma ndị Igbo wọ ibe dị na-agba ebe ahụ otu nwa na-ede ụnụ na-achọ onye ga-abụ prezident from South East na-achọ ndị senators ga-ekwu nwa okwu na Abuja ụnụ etiziri former governors ndị nwe corruption cases maka bọọlụ dị n'ebe a tere ogbe ha na-ekwu maka ikwuru na ndị EFCC abịa so si chọrọ ndị bụ ndị dị clean nwere ọnụ okwu dị courageous anyị nwee work to tell na Senate ọ ga na-akpọtụ akpọtụ so nke a bụ nwanne ụlọ si na Central Anambra Central na-ewu ewu na Nigeria because na njere ebe ahụ I am Senator Victor Umeh OFR. I represent the good people of Anambra Central. APGA, APGA, Kukurumku. Forward. The book that one wine will be 20. And you know 50,000 I'll be like a table. Every minute we go 109 words. Anambra Central. I spent 35 million naira empowering women during that campaign. When I came to 12 votes, as an MLP to the vice presidential candidate,
akụzi ekwesị tụọrọ PDP ire niile ọ na-eme na ya ndị ọrụ ọ bụrụ na afọrọ m n'anya o nwere nwaanyị m tụtara ndị obere akwa si na atụtara anaghị oke mbụsa ya tụkọ Ọhamadike asị ya na akụ anya dasị na akwa gwara ya na nke ahụ nke ndị PDP obere akwa ndị nyetara ego so ihe na-eto amemezi ọzọ ọ bụrụ na anyị kwekọta na anyị ga-eji ọgụ a anyị ka ji omume anyị nweta apụzi ebe nwere ike ime so anyị ma agụziri omume ụlọ mmekọrịta ọ bụrụ na sị ya ezọ asị m ya ezọ APGA Ohamadike, distinguished senator, chairman party in local government, the mayor, and the church in Naiva, Ekeremu Ncha, Ngoyechi Yamagiri, Ohamadike, the Ghana values in Abagana. I've got on some name also. And if you watch the when I see na onye ya ga ebe na-eti mmoja ebe a na-arụ ọgwụ ka ngwapụ na eziokwu ka anyị ghara igbu oge maka na ife ka anyị bido n'oge mee gịnị chụba anụ ojii bifo chi ejinarị anyị maka na ife ya na-ekwu okwugo maka experience ya ma agbọghọ okwu nje maka na experience ya na gịnị ọ dere ede o nwere ebe ndị oyibo na-akpọ sterling qualities ị na-ege m ntị sterling qualities oyibo ka m na-asụ nsụ oyibo so na quality ya dere ede ewee si na wee kwuo maka rekọd ya ọ kọgidekwa ama m na arapụ Ohamadike taa ọma akpachi ife niile o megoro pati anyị na Anambra Nigeria mana ama m n'oge anyị ncha niile anya ana m akụkọ ya Ohamadike ịma na akwụkwọ ahụ ya ede maka ya bụ political colossus of our time ịgụkwa ndị topic so mbọsị edere ya anyị eme gịnị anyị agụrụ ya onye ọbụla chọọ ịbụ politician mma asị gị jee gụọ ya maka na onye efu bụ a moving encyclopedia amara m na na TV na-afụ ife na-eme n'izu a okwu ọbụla ekwute o nwere mgbọsọ ọsụbido igwe na TV jụọ ma ọrụ ya ka ọ bụ ọnụ na ndị ụlọ estate surveyor of experience onye ọbụla na-eje senate na-eje for the first time ememekwa principal officer ụna ọka nke ahụ principal officer appointment not for you mana otu Ohamadike ji ekita ọ daala ndị Igbo n'ọfọ anyị abụ senate president Ohamadike emekwa senate president dotekwa anyị n'ife ya Amerika so na a na-eme ka a na-eme ajụ m ajụjụ m na-achọ ka mmadụ zaa m onye agwa zaa m ya ife nju onye ahụ a sị m ya biko a sị that na the Senate is asking for a man with the Igbo symbol, the long red cap, the man with sense of purpose, intellect, versatile, a team player. And then I was asking them why, and their response, if you want to go to Abagana, chop away. I said to the people, I have come to broke my mind. We know how many men I put out. I send them a message. I said, people, now one of the people come here. Now, John won them. Every channel with when I one night what they say, people. Now with the experience in where I want to go 9 years old and I have a Cachero. Makana Chop, when you open a from Anambra Central, the principal officer. I have gone whereby I wish or making it also for what is. Now, nobody married to we can see chairman for environment. Every Ochite, I see them all. If they whenever they put over Nigeria and making it.
olu ya so n'ife anyị na-ekwu okwu bụ onye amaji onwe wee sị biko onye ya ekwu kedu onye na-eme mkpọta ma ya gbaghị maikrofon kwupụtapụrụ anyị so wee jụọ biko sifa kedu ife ya eme ka ndị be anyị wee ghọta ife na-eje maka na onye so na-akpịrị ego fuo ụzọ o wee sị m ga-eyọba ndị be anyị na-ayọ ndị be anyị mụ na-ayọkwu onye nwa na onwe ya maka na onwe ya zuru ya ụnne ka APGA si wee gaa n'iru na Nigeria. I'm not mincing words. The most stable political party in Nigeria today is APGA. That is the most stable political party. Now the stable abroad na ego ama na ndị APC nwere ike fụfụ na central. Ma fa mezie national convention ọ ga-aka anyị na-eche family national convention anyị wee mara fa na-eche ndị nke PDP aka ekwuru na ebe zonu presidential ticket maka na ya bụ ife na-egịnị gbagwojufu anya ọnya maka na ife na-ekwu okwu bụ na ndị ụlọ ije ife a na-akpịa ịbụ president Nigeria bụ ndị South East so na ya ka anyị na-ekwu okwu ya mana ka ebe esime ọ bụ na ya ghọtara ife dịla anyị so biko ka nkwupụtara na ife ahụ onye Yoruba sendịrị m mgbe esi ka njụ ụmụnne m na eziokwu o sendịrị m nsị na mmemme dị ya na ọgwa na ndị ya na akwụkwọ nwa ejesi na ọbụrụ eziokwu so ka nkwupụtara unu kịta unu esoro mma na eziokwu so biko ọ bụrụ na ife m na-ajụ unu ọ bụrụ na eziokwu unu agwa m afọ onye ife ahụ na-ekwu onye akọ ọ dịrị fasị who stood for APGA in 2003 as #1 witness, which gave APGA court victory? Who stood as the Director General for APGA gubernatorial election, which saw P2B returned elected for the second time? Who mobilized Southeast and spoke in favor of rotational presidency and restructuring of the federation to favor the Southeast? Who spoke against planned withdrawal of arms from vigilante men in Southeast and got their arms restored? Who spoke against federal government proscription of IPOB as terrorist organization? Who attracted and completed 64 constituency projects in 17 months of his stay in the Senate? Who stood for APGA as the Director General and Willie Obiano was elected as governor? Who stood for APGA? Who was the chairman of Reconciliation Panel, which united APGA during the peak of defection witnessed in APGA during the last election? Who is the longest serving, consistent and active APGA member? Mana asimuma onwe ndo ọchịchị na-achị ọnụ n'ife egwu ka mmegịnị ka anyị efe mana ife a na-ekwu ife a bụ anyị emegịnị ọgwụ niile ejebe ndị ọkọ gị na-eji duru nwaanyị ihe akwara egwu afọ na asa ebuga afa ihe were fi akị ọnụ bịa eru akị ya aka n'ugwu emegịnị asị na anụ dị ya so biko eso na ndị na-ayọ Ohamadike biko Ohamadike eso na ndị na-ayọ ka anyị wee dị shọ na-akpọ anyị afa na National Assembly ndị be anyị emegịnị apụta wee werekwa ohere wee na-ayọ ụmụnne anyị ndị niile seneti na-agụ agụ unu nwee mbibi ọkachasị ndị nwa na paka ejere na mbụ maka na 17 months eso ije kịta ebe anwa ife dịka former governor of Kano State ka ya ọ bụ maka ọnọgo 16 years onye bụ chairman of Senate Committee on INEC and Senate ga na-decide ife na-eme na Nigeria ọ bụrụ ebe na-eke ego so ife na-ekwu maka na ụfọdụ n'ime ụlọ onye na-aghọtara ebe na-eje na nwa windo apụ ma a na-asị ya na moto akịta na ụgbọ abụrụ Lagos n'obi eji onwe ekwuru obi niile ọgbọ
onye ụgbọ na-eje n'ụzọ Lagos ọsị ọkwa na ya ma Lagos ya na-enye ya ama ọ na moto. So biko ụmụnne m ụnụ anụgo efere na ọgwa anyị maka ọ dịzịla anyị na gịnị anyị na ya tụgharịa uche. Ama m na ọkọta n'ime anyị n'ebe a bụ stakeholders sisi different words bịa maka na ọ bụla sị ọta ndị be anyị niile from Abagana to Enugu to Enugu Agidi to Nimo to Nọfịa local government headquarters ama abafa. So na Ohamadike ndị anyị bụ a representation of ndị njikọka ama na ijezuga ebe ndị ọzọ niile. So na ife anyị na-achọ ka agwa gị nye ebe anya pụta ma na enidrozi nke egwu ọkụta okwu afa mmalụgo na ọnwa ife dị iche n'ekwe na ekwe. So mma asị ka ọrụ nnọọfụ mbọsị nta anyị eme gịnị anyị achọ na were APGA aka ekene m dịka ọrụ abalị ruo ndị ya dịka ọrụ otu etoole dị na-amụ ọkụ ụtụcha ịlọrọ okwu mgbe m na-ekwu okwu maka na mgbe izizi a na-asị ka ekwu okwu distinguished senator aka agọrọ anyị igbo dịda nwesị na okwuche okwu ọna gị mgbe okwu okwu n'ọnụnụ gọọmenti pati chairman ka m na gị ka amụ bọịba anyị anụ ọbara tiri m ana emekwana ebe a onye ọchịchị anya nwere lituo onye ọchịchị anya nwere lituo nwa wee rigoro ebe a mụba bisi oke mmiri dịka ka m na-ekwu okwu wee jụọ ụmụnne m ndị m na-asị ajụjụ. Distinguished senator dịka Umeh Ohamadike Ndigbo agwagwa anyị nwaanyị ibe ndị ọrụ gasị na ibe ndị o mere wetakwa akwụkwọ ụtara anyị aga ụtarụ maka na mgbe Chukwu na-agwa Mozis okwu n'ugwu Sinai o si ya na-enye gịnị ya na-enye ede maka ọ na-eme gịnị elozo o wee na-enye ede wee na-ajụ unu ndị biko aka n'ebe a onye ọdọkwa aka bụ anya ọmụrụ asịsị mba ihe mmadụ wee kwuo na pati shaman ka mụ ụlọ 1 million akpasịkpatụ 1 million ụmụ ya asịkpa na onye bụ onye mana ndị njikọ ga-elobe gị ekwugo anyị ntụrụ akara ntụ ịnụrụ ogwu kokoroko APGA distinguished senator Chief Sir Victor Umeh Ohamadike Ndigbo Awalis na Abagana I sigo the nom. Okwefi, my special friend. All the anya Odika Onoka Pramoreba. I then was southern flight, on your side in Blabat. Father, junior boy, wine in Blabat. Very correct. I'm not confusing my history. I am one. On the first days, my gift elected he went on a house assembly. And Father Badingbe who came and called our party. Chairman and the woman, we go to deliver. Okay, we didn't go. Even to pull up who make the right and in another Caribbean. But as I found Malaka, it will be waiting. Victor of the local. So you go to there when Ohamadike delede onye ma lụzo ka anyị ga-eso maka na nwata kwuo ebe ọ na-eji akwụ ebe ọ ga-egbu ma o lue ilu onye na-adọrọ vex na-agbọrọ debt
in the historical antecedent of Nigeria, Manifenem and Mal ACM. I am Njikoka Central, Ndị Igbos near the James Wafia. Ohamadike standout and across the Igbo race. Then I admire some of us, they would have been governorship ticket in the APGA. Another vocal person now was standing and one of the other Madano, Ohamadike Abagana now for this election. Indian representing at the expense of your life and your family. Eating your life on the line, or will line someone. You see, I am carried away over a pot of porridge. I'm not in the line of the Lego, and your wages off now. If a melody of a law will money and for the immediate gain. Who go to before attracting the offender of the person. About those also this year, Abagana, my brother, who my phone It's the money for me, while also not drama, where to be in it, you know, they mark our day, they mark our own day. Manifa one member, I'm Brussels, the more I need the common good. So the very common for the Navarona. Men like Ohamadike Ndigbo comments that comes around in every 72 years. But now people are like, you know, even some of my friends that was my mother that appreciate the event because some of us are so close and interacting with him in the house. My mama is married. We see him every day, we talk with him, we dine with him, we joke with him. But I'm not very far away from him. Now Maria, he's a baby god to them. But I said, for the other, I don't know why he would leave. You see on that theater, you see on them one. You cut up on Ghana. I'm not cut up in your head, or what if you get them. You tell me what if you get them. Why is that when I will check it? And I'm rocking my God over the well, I don't know if you walk out of one and Muhammad Ali will enjoy and I'm interview. I got the art of boxing. Also, now boxing. This particular boxing, for an easy way. What an easy way to make a living. I don't know if you can comprehend that. What an easy way to make a living. You see an easy way to make a living? No, to him. And that is why in generating a comparative advantage, Ohamadike a comparative advantage of all. And I all the so you must know, you must appreciate your area of strength and calling. And if one also come like here, who is it to their mother? It's hardly ever. Open over and I feel every day. Social media, I go. Oh, Okujo, we buy and they will see the beginning. Because at that generation, during that generation, the one of the social media anywhere, you can't access it. He is in that mood, that stature. So, over events that are not their arrow.
So even to equip everybody for Zonabro, a geology Africa, the Abagana Sia, Ochi, Usi Ochi, a sculptor, only can have this to choose. I know Ochi. What you go to geology Africa. So now, come with a video, a graduate there when the qualities, the finishing actual in a man is coming to Zilika. Makandaba is in a Ugumba, the Eastern American. Now, I understand. Oh man, the government can go for that standing of quality. It's not all about what any fool, any idiot can be a mortal. Anybody can strike gold, bullet the blood guy. When I am out, I place more mother blood guy. I'm not the mother blood guy, I'm not a water. Place more mother blood guy, I'm not a local gold. So, I'm going to go. If I take a teacher, if I take a in John no mali fege from making for change the different obodo. Ohamadike Ndigbo. Very Ndigbo. I can agree God him and now when I Igbo. I can agree. Even as you could never worry for Zonabro. By my own calculation and record, let me be honest. I have said one of the ladies who go you are paid, you are the spiritual father of this great party. I will respect, no, I go in nature, go in press. I can be an man, she will answer and also, my the truth about it, let them will respect. I give us the why Wednesday. Because only I go for that effect. It's so wow. Osnia interest actually tell them who they are. One support. I got more new. And let me tell you, if I don't will go for the go, super you, I'm beginning. Now the beginning, you want to go, you are to praise your can't come over. I'm going on the other side of the divide, a youthful stage. They say, oh, and Alana. If you, it takes the blessings of God, it will get it. It does take the blessings of God. And by the time you find yourself on the other divide, if you find yourself there, because I know the quick, people who are negative language. I got that. If I'm not wrong, one I saw that. But when I did, I wanted to be there. No, when I thought of my belly, when I thought of the year, but I thought of if I didn't know that I thought of my belly, but if I don't get that, then do never get it. When I thought of all for my call, I never. When I was there, and that is the kind of representation I need. And even the Buddha, our party, our nine and we still good as no never happened that. Mana, if I look at any man, I have a nanny, I answer. Now, party if I know who I go wine, I is not Africa. Ever put the Ohamadike video at the formative stage of this party I gotta go. I will make a look where some of you are surprised. But now, tenacity, now you go to me, but an APGA exists. Yes. My mama come back in Anambra State sometime again. I'm on the hotel after some of us. I got a government house. I go now. One day, two people will be on some across. I have to log right. I was there. Because I see as a cop. I have to there. Now, some of us are here. From material and king, you know what I'm saying. One day, I level like the particular day, drive up here.
anyị na-eru utorie tata. So ọ bụrụ na Ohamadike si nọ wee dị na chọọ ịzọ onye ọbụla na-efe ọbụla na law anyị kwesịrị ịdị dọpụta ya dọpụta. Nke ọ sị ka bịa jụọ anyị ajụọ ọkwa akọla uche anyị na ọ na-achọ ịnwanye maka na unu kwesịrị ịma the answer. N'ife anyị na-ekwubu bi Ohamadike na-azọgbu inwe interest ị ka chọrọ ijela anyị ozi dịka ọ bụla ị chọrọ rapụla anyị metọs ka anyị jemere gị rapụla anyị field ka anyị jere gị ọrụ. Ohamadike na ya bụrụ na ihe ego for election. You're not going to give us your time. Imagine I need to know what valuable vote. Because most of us are beneficiaries of this good work. All of us all I did in Anambra State. I did stability. Actually, one. Or it can actually follow us in Kenya. Even the good in the summary, Ohamadike Ndigbo, there is no gainsaying and the fact that you have, in fact, I'm not going to see you here at Abagana. I'm not paying his dues. That is an understatement. That was over. Now, I won't know when it's not a full pension or work done so far. All pension, I can say that all pension. It ain't just if I'm going to go, not even you, not even generations. Anywhere foundation level and follow them at the school fees, my scholarship. Okay, one go me. Every I want to see Anambra State one road now, when you have arrested. When you have been in charge of Abia, Makalofi is today. Now, and I don't know if you to Makanodi, they take out a line in child. Be good. I'm not going to also break our conscience. I'm not going to also be sure. I'm not going to again that my people will be in all over the go. This is about that's not why we're here. If I need to level out of the line, one, over here, then the guy is supposed to we see Giovanni Amambazo. I don't know how to so Ohamadike Ndigbo, I want to assure you obviously are for completeness. Obodo Libero the party needs you more than ever before now. To defend them in Nigeria. We need you. I will be praying for you to succeed. Like I look man, I just so much children and come and place. I say anyone but they go much better than that. We shall go, it will take us 50-100 years backward. It will take us 50-100 years backward in the scheme of things in Nigerian politics. Living a team is such a you're more like the John the Baptist to make way for generations in Abagana. Can you wear on open Nigeria? We should not define them. Malona undoable. So the open we shall pray and continue to pray. Then you will make it to find out. Oh, you're the one, yeah? Makanite, you know, you're lying, some of us are very passionate about your project. We are not here to, flatter anybody. Man, square peg is square hole. I can never get better. You will get there. The resources that will prosecute the project, your goodwill goes to attract that resources, and we shall also give you our maximum support. Even if you cannot adopt your program, Makandana short speech.
probably have a long speech. Even when it's late. I like is find here working and find the government at this point in time. You won't be disappointed. At least with our people you can count on. And I have one day I said, well, and I have I can defend and strong for you. We shall give you shoulder to lean on at the appropriate time, and you will not regret your coming to Njikoka Local Government. This will give you this local government. A lot of us have benefited from your project. So now I have another one. APGA! Before I take the microphone, people, however, the Bulari. Thank you. APGA, Abagana, tutu kulie, Ajọ̀gá lòtá, òfóònì náà dúró Umeh APGA wọ́n pàtì na Nigeria. Onye àwọ̀ barrister JSPC Nwokolo na Abagana ebe a. Past candidate. All any area is the APGA. All your form of a voting tank. All a member of the voting tank. Only of them are there with form of APGA. But in the book, Engineer Njikoka. Chineke mere ebe ọka dị ndụ. Mụ na aka na arụ ọrụ a maka ọdịmma ndị Igbo. A na-ekwu ya obu na-akụ eze. Obu na-akụ eze. Onye ọjị Enugu Ukwu, Engineer Njikoka. Oke ahụ dara ụra maka ihe gbasara ndị Igbo. Na ọ bụrụ onye na-azọ ọkwa. Ọ na-afụ ya everywhere. Mana ihe na-eme na ndị Igbo tata. Engineer Njikoka so afụ maka ya. Almost an intellectual and they make noise. All of them kind of register APGA. Back in the bit, I have a check as register APGA. The colonial money I use power to put in Nigeria over power. I want you to certificate APGA. So APGA is Njikoka. Now I was where more Ohamadike Ndigbo. Then register APGA Ohamadike Ndigbo. What if I register APGA? Like an early jobs are presidential elections, and we're not at the form of APGA. Now the origin, now the foundation. Later APGA, but Anambra State there. The Nwokolo, they so rest in peace. Then like Njikoka, my humble self. I'm the oldest member of APGA today. From 2002 to 2023, 20 years. I've been on the party here. I can't remember again. I get a video to do that again. Even if I don't know what I'm doing, in my last year, over 90 times I'm in the House of Assembly, APC. To go to the Rama. Almost in the House of Assembly. As National Chairman after 2015. All I can do is TV. I said, one more root of grass. Also, we go by IPC. When they go on them, that's here. Ndị can need tinye Abagana n'ozi ma ọrụ ala ya ọrụ. Ndị kwete na pati akwetesi ike. Ndị anaghị na pati anwa. Ndị nwere ike take risk ka pati hapụ ịnwe. Ọ bụrụ maka nwa. Ọ ga-abụ mmaka anyị kwurịta ka ha nwee pati na ji were eke. Ọ ga-eji asị maka na-eji na ihe na-emekọta ọ na-eme ifele. Ife o jere m ifele bụ na ndị na-eche n'aka mgba bụ ndị si gbakọkwara APC anyị nọ n'APGA.
ha kwetara n'oge ahụ onye nke megoro ebe a tupu abịa ụmụ mara ụlọ gara ta kooku ebe anya na-abịaghị isi a kpọrọ ndị Njikoka ụlọ ejere nzukọ ahụ o mere eme so maka na Babichi kwunye Babichi bụ chairman of local government party chairman na Anambra State onye kwara wee bụ Peter Obi o wee ruo na Disemba ọkpọ ọmụ na fon si na ọ chọrọ ifu isi agụ ọba bụ ịchọsi nne ya maka ọrụ Peter Obi akpọmiti n'abalị na na-akpọ onye ọzọ ọkpọgide nsị abịa na Jenụwarị ọ ga-ebe na Jenụwarị 11th wee bata isi ekele n'obi maka ebe ọsị na ọ bịara ka ọ gwa m na ọ chọrọ ịnachite n'Abga na ọ chọrọ ịbịa soro gwa m na nke ahụ ya na anọ n'ilo n'ihe furu ya n'ahụ oge ndị na-ebu ogbe so etu anyị fụrụ ọnọ hia ka ọ pụrụ apụ ka ọ bịa gwa na ihe mere gịnị furu ya n'alụ na ya memezi ọzọ na-aga ka o soro gwa m etu ahụ o si esoro nna m so anọ n'iru ndị Njikoka niile wee na-achịkwa Babichi a na-ekwe ya nnọọ ụmụ nwere ihe etu ụlọ ọdụ na ndụ maka etu nwere ka ọ bụ etu anwa o si eme maka si eme ọsịna ịbụ na na politiks ọ dịrị isi gị na gọvanọ n'ọgụ emiti gị na gọvanọ n'ọgụ bụ na aghọta ebe ọgụrụ Peter Obi na Rochas ga-ahụ disọlvụ ya steeti esko APGA na Anambra na Imo steeti 2 governors anyị nwere nsọ ga ebe mere na-eji disọlvụ masịra ha chọzụma ka ha tinye kiateka nsiwa na nwa victor ume a na-eme ya n'ụwa nsọ na na-eme ya na kwentọ onye bụ chairman of ANPP gbara na tribunal ọkpọta onye na-akpọ Sọba steeti secretary APP ọbịa na tribunal wee tenda result ndị APP mụkwa tenda nke APGA a na ọrụ diseptin ọ gaghị win election ahụ win ya na court ewepụtazi ekwentọ na pati ọrụ chairman APGA wee sị jụọ ya Mama Church. I won't dissolve it. I'm going to hand where? I'm the governor. Hey, governor now. Oh, God, I put that one there. But I won't let you. I tell you what to tell. Bakana, Obro, and every Chimeke, and now they are so. Yelma, I believe. Only a bank attack, all I was only involved for never would be. Wee nata so na iso eziokwu na ebe kwụ ọtọ onweghị ya nọ ọ gara ọrịta atọ iche oge gị ọ ga-agarị so Babichi aka gị oke igosiri ya onye nwụrụ emesịa ụlọ ọzọ ga-abịazi bidokwa n'otu gị niile ahụ I would like to host you you is a very valuable member of the party ọ tara ahụhụ so ọ ga-adịrọ m mma na-ekiri ka nnaba I can resume on the preacher. Thank you very much. Amadike, you can have it. You made your job. And you need to go a child. General. My chairman. You win Nigeria. After I'm going to Honorable Paul and Babichi Pioneer Chairman APGA Njikoka and Chairman of all the chairmen Anambra State. I am here today to move a motion on behalf of Njikoka
manage the mission to move emotion. 4 distinguished Senator, Chief Senator Victor Umeh, Ohamadike Ndị Njikoka unu kwadekwa n'oge ejela anyị Senate ga represent anyị. Those in support say aye. Those against say nay. I have it.